Nwanne m kedu nnọọ n'obi Voice of the East nnọọ n'oge omenala nke anyị na-ewetara gị ụbọchị Tuesday ọbụla. Gee ntị ka ịnụ ihe anyị chọrọ ikwu maka ya. Tata ihe anyị chikwu maka ya bụ ịjụ ese. Ịjụ ese maọbụ ịgba nju. Anyị ma na ịjụ ese maọbụ ịgba nju bụ omenala Igbo. Ịjụ ese maọbụ ịgba nju bụ obibi ndụ ndị Igbo. Kedu mgbe a na-ajụ ese maọbụ kedu mgbe a na-agba nju? A na-ajụ ese ma ọ na-agba nju mgbe nwoke chọrọ ịlụ nwaanyị ma ọ hụtara nwaanyị ọ chọrọ ịlụ. Na agba nke kịta ọ bụghịzi mmadụ niile na-ajụ ese, mana omenala Igbo na-arụtụ aka na ọ dị mkpa ka nwoke maọbụ nwaanyị tupu ha eme alụmdi na nwunye ka ha jee jụọ ese wee chọpụta ụfọdụ ihe dị iche iche. Ịjụ ese ga-eme nke nwoke maọbụ nke nwaanyị amarụ ebe ọ na-eje, mara ihe ọ na-eme, mara onye ọ na-ejekwu, mara onye ya na ya ga-ebi. Ịjụ ese abụghịkwa sọsọ nke nwoke ga-ajụ ese maọbụ nke nwaanyị ga-ajụ ese. Ezinụlọ na-abịakọta ọnụ ịbịa bụ otu ga-ajụ ese. Ihe kpatachalụ oge ụfọdụ eji ajụ ese bụ ọmụmụ. Anyị ma na ọchị na-enye nwa, mana n'ala Igbo a na-ajụ ese ka amalụ ka ọmụmụ ezinụlọ ahụ si aga, ma ha na-amụkwa ma ha anaghị amụ. Ọzọ dị ka ibie bụkwa ịgba mmadụ alụkwaghịm. Enwe ụfọdụ ezinụlọ ga-abịa ịpụta ifu na ha bie ha agba onye ahụ alụkwaghịm. A ga-ajụ ese ka emee nchọcha ọfụma wee chọpụta wee malụ ma ezinụlọ ahụ ọ na-adịbụ ha nụọ nwaanyị ha agba ya anụkwaghịm. Ọzọ dị ka ibie bụ ụfọdụ ndị na-anụ karịa ọtụtụ nwaanyị ma karịa nwaanyị abụọ maọbụ ịtọ. A na-ajụ ese ka amalụ ọ bụ nọọ ihe ị ga-emenwu ịma nọọ ihe na ị na-aba ya maka na ị chọrọ ịba ya. A na-ajụkwa ese maka ahụike. Enwere ndị ọtụtụ oge onwe mgbe ha ga-erute maọbụ ha kaba nka ha enwe ụfọdụ ọya, nwee ezinụlọ nwere ọya dị iche iche ha na-aya, mana gịwa bụ onye na-abịa aya ama. A na-abịa jụọ ese mee nchọcha wee chọpụta wee mara na onye a o nwere ihe dị otu a, onye a enwere ihe dị otu a. Enwe ndị nke ha na-abụ ara, enwe ndị nke ha na-abụ obi mgbu, onwe ọtụtụ ihe dị iche iche na-adị na agbụrụ mmadụ. A na-ajụkwa ese ka a chọpụta ma omenala onye ị na-eji inu na nke gị ọ dabakwa. Maka oge ụfọdụ anyị na-ene n'ụfọdụ ihe enwe ndị omenala ha dị iche, nwere ndị omenala ha dị iche. A na-abịa jụọ ese mee nchọcha wee chọpụta na omenala ha na-abụ bụkọta otu, ma ọ bụ fụ na onye nke a makwa omenala onye ọ na-eji enu, onye nke a makwalụ omenala onye ọ na-eji enu. Biko ka anyị gbaa mbọ na-ajụ ese wee na-agba nju. Ndewonu, ya gazie.